Agbata obi abụọ mụta ohi ọkụkọ ha ewere ejularụ mmụọ. Nke a pụtara na onye ji ihe ọjọọ akwụghachi ihe ọjọọ nwekwara ụzọ nke ya si efu. Ọ dịkwanụ mma iwere iwe mkpi wee zọjie nwa ewu okwu. Ụtọ bụ eleta aghara. Nke onye mụ na afọ iru m n'oge dị etu a, ana m ekele gị were na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo, mana kpọọ m Ada Ọlaedo. Eji m okwu gbara ọkpụrụkpụ wee bịa taa. Ngwatọzie ntị nke ọma. Ịba ọgba adịghị mma. Mmadụ dị ndụ kwesịrị ka ọ na-enwe obi mgbaghara ebe onye ọzọ nọ ma chefuchakwa ihe ọjọọ emere ya. Ọ bụ eziokwu na mgbe ụfọdụ na ọ na-ara ahụ ịgbaghara ma chefuchaa, mana elewe ka ozu si wee dosa ọnụ ọkụ ebewe akwụsịghị akwụsị. Ọ bụrụ na mmadụ agbakọchaa ma bọchakwa ọbọ ihe ọjọọ niile onye ọzọ mere ya, ị mara na onweghị onye ya na ibe ya ga-adị na mma. Ịbọ ọbọ nwere ike ibute ịkpọasị, ọgbaghara, mbibi, mmerụ ahụ na nkewa. Ọnwụ nwekwaziri ike isi na ya wee dapụta. Onye na-abọ ọbọ anaghị edobe iwu onye kere mmadụ. Ụbọchị niile nwekwara ike ịbụ nke onye ori, mana otu ụbọchị gaghị abụ nke onye nwe ụlọ. Maka na akpalụta bụ n'ukwu aṅara. Ịkpalụta n'ukwu onugbo ịbụchaa. Ya bụrụ na imejọ mmadụ na-enye gị obi aṅụrị, marakwa amara na ụbọchị ị ga-emejọ onye obi akpọ ozienu gị imi ma dewekwa gị n'ọnọdụ ị ga-anọ. Ụba dị na ntị ma onye a gwara kwere. Ada Ọlaedo na-agwa gị taa na nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Onye abọkwala ọbọ. Onye mejọ ya yọọ mgbaghara. Onye mejọrọ ya biko gbaghara. Maka na ụtọ bụ eleta aghara. Biko ya bụrụ na ozi a metụrụ gị n'obi, binyere m aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi ma kesakwa ya bụ ozi. Sonyebekwara Ada Ọlaedo TV. Dịka ị na-eme nke a, ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ya gazie.